Papa to go cabia. Sir. No, you're not cutting this now, only this and this. So you cut when you're ready. You leave everybody. No, because I didn't Every
iche maka baajikọ m ka m gbadata dị ka m pụta n'ọgbọ ka m soro nnara aka igbo nnara aka ebe ọbụla eji anyụkwa n'obodo ebe anyị nọrọ anyụkwa na ebe ọbụla a na-apụta o nwere Chinyere Victor mmadụ bụ ịma onye ọgwụ onwe oge a na-eme convention ndị ọgbara ọpụta n'ọgbọ si onye ọbụla na-etu apụ ugwe ya pụtakwara n'ọgbọ nke a bụ egwu ndị ga-apụta ndị tụapụ ugwe na iche tụkwa na omenala ama mmenala ibe ọ na-agwa gị na n'obodo ebe ka anyị na-eme